Alright, sana chetego maazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ n'ụbọchị nke taa kụnsue join ya m nnọọ. Kedu nke na-eme ka ncha bụ ụmụ ka o si adị? Yes, apụsị m na nnọchite azụ maka isi emeni anụ na wee gwu na ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa ndo nwere ihe ọzọ na-abụrụ ihe ụfọdụ n'ime unu ga-alaiki, ihe ụfọdụ n'ime unu ama like maka na ọnya bụzi ihe na-ekipụzi some of us busy na alụmdi na nwunye anyị. Ọtụtụ n'ime unu na-anụ di na ọhịa nji maka ya wee bịa bie na-ekipụ unu bizi. Ụfọdụ ụmụ nwoke na-anụ nwaanyị ihe a nji wee bịa bie na-ekipụ ụfọdụ n'ime unu bizi ọmụkwuru ya. Adịghị nji o were ya wee bịa bụ na omego mmụọ ọghọm, o nwere mmụọ ọghọm, o mebigo ihe more than ndozi. Uru dị na ya erughị ọghọm dị na ya. So anyị mere nji ejiri ya wee bịa n'ụbọchị nkịta na-asị unu daalụ kụnsue nọnyelụ m. And then ife ọzọ abụrụ ihe njimaka ya wee bịa bụrụ ife ọzọ na-abụrụ social media. Yes, mana enwelu a lot of di na nwunye na social media. O nwezi ndị na-akpọzi onwe ha online couples. And ihe njimaka ya wee bịa bụ na notice m that na it takes the grace of God na ndị dị disciplined na ndị mmadụ the main reason and main purpose ha ji banye na di na nwunye. It takes the grace of God ka ndị apụtacha n'iru akwụkwọ ka ihe hapụ imebiri ha. Like especially ndị abụ ndị celebrity ma ọ na-adị gị malụ mma. It takes the grace of God na ị na-anụ di itinye ya n'iru akwụkwọ. Angatị na-emekarị ụmụ nwoke, ọ na-emekwa ụmụ nwaanyị mana ọ dị m ka rate o ji eme n'ụmụ nwaanyị adị higher, or rate o ji eme n'ụmụ nwoke adị higher than rate o ji eme n'ụmụ nwaanyị. Ọ na-adị m ka rate o ji eme n'ụmụ nwoke adị high than rate o ji eme n'ụmụ nwaanyị. Because a lot of men, because of that imagonu flirtatious behavior, ihe ya hapụta ha sị gị na cheating is nature. Ihe ahụ ha nwe bụ lack of discipline. Ịghọtago? Ifefa nwe ọ bụrụ na-enwe ọjọọ ife niile, ihe ha nwe bụ gịnị? Lack of discipline ka ha nwe. So a lot of people apụtago kịta anụ a na-asị that na ha bụzi online couples, ife ọbụla fa na-eme fa na-etinye na online. Ha chi ije vacation ọ dị online, fa chi ije church ọ dị online. Ihe dịkwa as simple as ijekwu nnọọ toilet ọ dị online. Ihe dịkwa ka mma m bịa mpa m bịa ọ dị online. Now ihe anyị ji maka ya wee bịa bụ ifili na ọ dị oke nọ ndị mmadụ nọ na social media bụ ihe ekweghị mind their business. Ka ifili na once ha wetegoro ya na social media na ọ bụrụgo business ndị ọra mmadụ, ya bụ the crowd. Ilolu na onye wete marriage ya na social media, or onye bupute njem na di ya ma ọ nwunye ya na social media, no make gị our business. So therefore ife ọbụla fa kwuru, ife ọbụla ha fụrụ ha welu. Anọ m live na YouTube na Volt 104.3 FM na ngalaba anyị Volt ODENIGBO. Anyị nọ on YouTube na Volt ODENIGBO. Ị nwere ike ijoin ya m nnọọ tinye ife ilolu maka okwu a. Ọ bụrụkwa na ị chọọ ijoin ya m na phone line, of course ị ga-akpọnwụ m na 0706-048-5853 ma ị try ya m na 0915-570-8347 or try ya m na Facebook. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Ebe a ka anyị ji nwa ya agwa onwe anyị okwu, ya dị okwu na-emerụ mmadụ alụ ma okwu ya afọ mmadụ ofu n'obi. Ndewo. Hello. Mgbede ọma, ka eke ime? Uhuruchi ọma. Adị m oyi. Yes, anyị kene Chukwu. Okay, gaa n'iru Ekesin.
and the channel that people buy work from Africa. What na social media, they may go a lot of people. Are they among young people? I was single. I was a single person. People married you or was a single. So, Kenny, people don't back in name with blue. You will probably put it in a social media, baby content. Because they are not what's not content, all content. The content. Ejile make ego, so ejile na pay ego. Na pay ego. I dey follow. That I am na go. If on ego ga na ba. Follow na so. Ndị na-enwe ọkụ na bụrụ problem enwe na-abanye na social media. O ya nwere ihe ọzọ ọchọkọ. O nwere ihe ọzọ ọchọkọ. Ịghọtago? Ọsọ watch ihe nne na-emezi na ndị celeb anyị niile. Celeb anyị niile bụ inwe issue ebulite na social media. Inwe mebe content na-eme ka ego. A na-akwụ nke a na-eme ọ na-aga. Ha bigo akwụsị nna ya ha dodo. Inwe problem sort ya out within ụmụnna na ụmụnne. Okworokwo sort dị ya bulie gaba na chọọchị. Okworokwo bulie gaba court. Ebuzi ya bịara na social media. Iburu ya ozugbo bịa itie ihe pịa. People are commenting akọba. Ị na-eme ka ego. Ego ka a ji eme. So ha biko dodo anyị na-ayọ ha. Dika nwanne anyị nwoke bụ P-Square and nwanne that is P-Square na Paul esege okwu several times. Ịmarụkwa na-ese okwu tie na social media a na-eme ka ego olukwu ichi na-abụkwa ka ha na-agba na-agụ egwu onye bụ ihe nwa. So okay, to show that na ọ ga eme content is anyị na-make money, cool money, because ihe ha na-make cool money. Ha biko ha dodo anyị na-ayọ ha. A setụrụ ya n'ụmụnna, a setụrụ ya n'ụmụnne, a setụrụ n'ụmụnne ya jee na chọọchị. Esetụrụ na chọọchị a jee na kọọtụ. Ya biko ya bịa nna ayọ because ọ na-eme many people ihe. Ọ na-emezi people eluzuo nwunye, nwoke eluzuo nwaanyị. Efere ya nwaanyị eluzuo nwoke. Lutu ihe a na-afụ na social media. So ya bịa nchọrọ ikwu biko. Ihe ndị ji prụfụ ahụ ekwukwe na social media ha mwepụ aka. Onye bịa nchọrọ ikwu. Daalụ ka ndị ọzọ nwite abatara. Daalụ so. All right, but at the end of the day, yen nare ajubule nwere ihe dịka online couples. Ịghọtago? And ihe emebigo ihe more. Ọ bụ na enwere yes, ọ bụ na enweghị or no. Egwa anyị reason, then gwa anyị ife mere iji wee chee na enwe ọ na onwero. Because anyị na-anya a lot of people kwa ndị online ha buputere ya online mere relationship form or marriages fa ji wee last kwa o wee ka na-aga n'iru. Ụfọdụ bụ ndị o mebiri emebi mana achọrọ m ịma ife ilo gbasara ya bụ ihe. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Mgbede ọma ka eke ime. Good evening. Happy ịchọ ịgwa m emesịa ka ikpe agwago m. Agwa m maka ya. All right, daalụ so. Okay, 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Hello. Mgbede ọma. Hello. Okay, biko ihe akpọ m make a show that na ịgbatịnata redio gị gbatịnata ekwentị gị ọ dị oke mkpa. Hello. Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Uhuruchi ọma. Nke ọbụla nnọọ mgbe onye tetara ụra bụ ụtụtụ ya. Daalụ so. Daalụ. Okay. Social media.
Nobody would think about post to a social media, one in a man and I have family problem or friends problem. You know, social media. That makes sense. For you, that makes sense. Okay. Yeah, I'm not here. No market. You're not going to marry just yourself outside social media. I really want to go just to get my that from other than that. Daalụ sọ. Daalụ imere ọfụma. Daalụ. Anyị kene Chukwu nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Oh. Ise. Daalụ sọ. All right. 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello. Uhuruchioma ke ime. No, Augustine. Maka ọ bụrụ na o nwere uru ndị a na-enweta ihe ọ na-azụ kparara na egwupe famili problem n'ihu soshal midia agaghị na-egwupe ọsọ nke a bụ ka a nwere aga na-egwupe problem n'anya kpọta na-eji ori nwaanyị na ha na-egwupe asụsa mototo toro ya na abụ nwaanyị na ọ gaghị egwupe so ha hapụghị ka anyị zoro ya ike ọ maka na ndọta egwute na nke a na ya egwupe ebe ha wadobere anya ọgụtara ọ dịka program ị mere one time one scholar kpọrọ say that na ọ bụrụ na Nigerians the active by the active by email protest against the kidnapping and Oyo kidnapping now. That man guy akara man yeah the business go to the English na social media. If you know ya. This wonderful. Muna nwunye mbamba ma ọ bụ nnọkọta mụ na nwunye m team up ka anyị na-agba were akpara ego ndị mmadụ na dọta. People focus on that the program I got find out agafe every day. I'm talking there now. Not that I'm not mad at what I want it. I do check it and I and then I. Mungkin saya look at it. Apa yang saya pakai dari na Ali pakai on Nigeria. Aku sih ada memang. Ama kalau kita starting, kita nanti buka business. Example, this kind of one year, anu ni amba. Ada local, anu ada orang itu na. So we just have money na water. Water for one year for together. So kita ada water point. Apakah boleh donde marbaranya itu tak awak. Kita nak go out go rampant everybody this. Ini pakai orang potong dari obat dan social media. Mungkin orang dia udah panasa. Mama anda itu anak orang ini kita. Orang dia enggak waktu punya. Jadi kalau bikin diri dan ini dia harus betul lagi. Aku paham dan kalau bahasa thank you. Daalụ. But the point bụ na na-ebube ego adị ebube ego the issue bụ na ndị a na-ese for real ka emechaa ha eje na back door because ebupụta ya ihe nara echeki bụ sef bụ a lot of happy marriages na the intention ha bụ just to know imago good memories akwasị no live your life make memories put them on your social media space maka mgbe ị ga-anwụ ma o nwee ka iso chọọ ịnachi back to those things ịghọtago because the memories we live now is the memories people after us will enjoy. Mana my point now was or the problem kita bụ na ị ga-afụkwa a genuine couple ndị obi ọcha ndị obi salasala wepụta nnọọ efe gbasara fa na iru akwụkwọ ifu DM nke nwoke eju otu aka DM nke nwaanyị ga-esi na-eme nya na-ajụ ọghọm dị na ya akarịrị uru onwe ihe dịka social media couples. Hello isi kekikpaghachi mazụ 0706-048-5853 ma ịkpọ na 0915-570-8347 onwe ihe dịka social media couples ka anyị malụ. Hello ke ime Ada Dika nwanyị
Ana m ekele gị eke gburugburu anụgo m ọnụ anụgo m ihe iji aka mbụ nwanne m nwoke anwa kepịabakwa esonyelu no antịchi na-azọ daalụ fọ isiokwu anyị gbotere na mgbede a ụtọ anyị na-ede m ihe ọbụla bụrụ asịrị gbasara ụmụnne oyi na oyi dị na nwunye ekwupụta na soshal midia ọ bụrụ maka m anyị na-esokwa anyị na-eso na-emekwa ya maka ọ bụrụ na anyị apụta wee tinye online na soshal midia onye kepete ọ gafere m ọ bụrụ na anyị postu onye n'anya 2 days ọ bụrụ sọsọ 5 like isa kọmentị ha ga-ama na ọgwụkọ ọ dịkwa n'izu ndị mmadụ ekpojuo na like ihe na kọmentị laghachi ya anyị na-esokwe na-eme maka ọ bụrụ na ụdị mmadụ afọ ha ga-awụ sọrị maka m wee nwere taịm ahụ ọ ka m mma na nwa ọchị onye na-eme kọntentị ọ bụ nna awa ọchị na-achị ọchị ma amaghị na onye a na-achọ ego na ihe a bụ mbọ ọ na-agbara onwe na ọ bụrụ mmadụ iburu isu ihe mata ya pụta online bịaputere m ya mana ejiri my data I will just bring my data nye mma na ọ bụrụ maka mwa mana ụzọ a niile mebiri ya ya bụrụzi ego na ndị mmadụ jizie ndị mmezi ihe enwere ike ịfụ mmadụ ọ dị ime everyday ọpụtara adnọpụtụkwụbụrụ afọ ya mee na social media obigharị afọ ya bụrụ otu ebe ịchọ postu just imagine having nke na kacha dị ebute m ma afọ anyị na-esere anyị na social media ọ ka anyị mara na ibi ime ka ọ gịnị ihe a niile from just because of that and ndị mmadụ na-etukwu eme ihe post onye ka ahụ ọcha congratulations I claim you claim what you claim gịnị anyị na-esi eme ha I don't blame them because ọ bụrụ na ha etinye na social media na-eche anya ọ bụ 5 people ha like their comment ya they will not post it again ma onye postkwe ndị mmadụ abanye na-ekiri na-achị ya na like ọ bụrụ maka mụa DJ Olimgbo onye njaba tatawaizim otegokwa anụbeghịkwara ọnụ ezi imo ofu nwa n'ojeto ana m ekene unu ka ụbọchị tata mara anyị mma daalụ nwaanyị ọma daalụ sọ chukwu gọzie gị daalụ. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. Kedivilo maka social media couple. It's not something the viable. Or if a diad, or if I does ne pose line, yabi for bonodi, obute go home, carrier uru. Hello. Kekime. No. Okay. So gbadoro when did he affair? Hello. All right, ihe anyị na-ekwu maka ya tata bụ social media couple. O eziokwu ka ọwa so nwe ihe dịka social media couples. O kpatago ọghọm karịa uru ka uru akarịrị ọghọm. Maka na ị na-anya a lot of people marriages fa na-ebreki through social media. A lot of them na-ebreki through just because na nke nwaanyị decide ka o bupụta di ya, celebrate di ya. Mgbe nke ụfọdụ ga-echeta hey na amụkwa nwunye gị this girl ka ị na-anụ onye nke anụ ị na-anụ dịka onye nke ka ọgbanje ka onye akpọdoro isi na ana wee chinye ụkwụ enu wee kee isi adịkwa gị mma mgbe nna ịnọrọzi ebe ndị a na ifuzi a lot of people na-enwe ịmago uchefa ebe nwunye fa nọ ọ na-adịzi somehow so na-ajụ a lot of girls na-esikwa through social because familiarity abataghị a lot of people afụbago ha or afụbago ya DM ya na-emezi kwe and amụrụ m why a lot of them na-abụ emekwanala ihe social media anụ a ha pụtakwana alụ n'iru akwụkwọ before ịmara ya ịnụ na-ese before ịmara ya ịnụ na enwekwa ka esi wee chụọ nke nwoke
nwụchọ nke nwaanyị a na-enwerịrị ofu akụkọ. Hello, ka ime? Nnọọ. Okay, gaa n'ihu. Daalụ. Onye ka nna because to think about the see with email, you put it in social media. The rate of I what makes it make a attack? Ndilo na one. Emma Ndilo Gana that's if you put it in social media, you can make it if you create a live content. I open a much watch just to lose our data. They get it now. Go for the Amasi social media, go for the Agumawi, you social media. Bunde a kati suku ano na social media for ina ma be background onya ina ma be the family ina ma be kusi we pota onya obuna miri kusi we fotowa ina social media ye pare ateze no hichi ni buri ebustela na social media ni sele bo ya ye kile we be bia Dika example one na nwoke bo chike na Frank Kili kosi wo na ejere na social media na nwunye Frank ji we kwakoro chike na chike wa mingura so now people I na yo do I will dey vote na yo if what dey palapo and kene gele wo na yesi na udu di ya kalale e wata ko oya bia na yo happy ko do I ko no content I ga dey clip ndi na ma anyo che e wata ko on social media ga na do do ye di asi no nwo oya di ndo asi ko no wo ni bu da party no one accident e fu dey ji ne ko ya ko na aga you do this nonsense in the year guy there I could ask you like what I did, which would have seen a good FM and a good of them way and accident and they player. And you take when you make it, I be good do. I don't know so truth. I'm not so and I bandit and then they are or non government. Kind of because I know she keep it riding and I be good. Ages in the mud or in glass in all. It has gone a young or in down or not taking out the one because he would show what at the end on. It has no young will create a content or do Obama. Only we can win there. Daalụ so. Daalụ. Oh, anyị na-ekwu okwu di na nwunye. Una blood to the heart o. Anyị na-ekwu okwu di na nwunye, na-ekwu okwu bandits. Man, of course, ọkwa bandits bụ ihe dị in play because right now, ọ bụgodu na o nwe ihe dịka social media couple, right? I mean, successful social media couple anyway, because a lot of people na-ebupụta onwe ha n'iru akwụkwọ dịka social media couple. Ọ bụ na o nwe ihe dị otu ahụ, unu kwesị iji energy ahụ ji eme ihe unu na-eme kịta wee ịmagon na-asịsị releaseela anyị ndị bandit releaseela anyị ụmụaka anyị nọ ha ji ihe o kwesịrị ịbụ na but ihe anyị na-ajụ taa bụ ihe dịka social media couple or ife dị n'anya ya. Hello, ka ime? No. Afa gị bụ Ọdịnaka from Centenary. No, gaa n'iru Ọdịnaka. Okay, nsogbu adịrọ. All right. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Ke ime? No. All right, Ozemena no. Okay.
Mm. Amen. Mm. And it's in, yes. And it's in, yes. As we celebrate Africa Month, the continent is included. Hmm. All right, Dalo. And of course, let's not take it away that social media na-enye ego now. A lot of people make millions, hundreds of thousands, thousands of naira now social media today. Yes, either by Imagon, either by Isini or because the truth is that you need to monetize your account. You monetize for now any of your social media. Handable content, so long as people na rush here. Hello. Kekime. No. Mm-hmm. All right. Dalo. Okay, so social media nwere disadvantage and advantages mana ihe nji maka ya wee bịa taata bụ maka di na nwunye ndị ya apụta kpọọ onwe ha social media couples di gị na-eyi pant ị na-egosi ya yes ụmụ ihe a bụ ihe anyị na-alike anyị dị pet na this country ụdị ihe anyị na-alike ghọtago and especially for ndị a bụ na account fa demonetized ha chọrọ imeki ego at the end of the month ị na-emeki like $1,000 depending on how many persons si bịalụ nnọọ nwee data nwere efe the jobless maka na ụmụ ihe a asịrị ụmụ ihe a ka anyị na-aka like ụmụ ife a ka anyị na-aka achọ so mana the main thing bụ I won't take it away from them they are making their money. Nigeria is not even helping matters. I'm an oral in Nigeria, so however way you can be in your home, they create content and you're being paid in dollars. Mana my point bụ ndị couples because na ihe anyị na-eme ebe a na ODENIGBO bụ ihe gbasara ezinụlọ
utosu egbasitala mụ na gị. Enwego m a lot of complaints from social media about ndị social media in-laws. Ịma na onwe ha na-akpọ social media in-laws. Ha nwa bụ ndị bụ the critics, ha nwa bụ judge, ha nwa bụ jury. Ha nwa na-akọsasị ndị mmadụ obi. But then again, na-ajụ, does it mean that these adults enwere a mind of their own? Ọ pụtara na ndị anụ can tell you and make you unlearn the things same about marriage and the reasons why you do know your husband or your spouse. Yatago, kedu ife ya eme mmadụ dị otu a ga-eji wee kwe ka ndị nọ na social media na-amarọ gị na-adị etinye nri n'elu tebụl gị ya eji wee mee ka gị na di gị gbasaa n'ezinụlọ? Hello. Ka ime? Yes, I can Chukwu. Ka afa gị na ebe isi akpọ m? No. Dika ụkwa na-etinye ọnụ na mgbede ihe ọbụla gbara biznes eme biznes ha n'ụlọ ha. So onye ha chọrọ ịnata onye gị nọ na kọmensịrị ha. Because for me, I'm no business and I didn't nọ na kọmensị that sort of thing. Because I'm not an apple. That's the only thing I'm going to make mama. All right. Sometimes I'm na waterpa question. Ajụ nke si na enwere ihe dịka online couple. System ịgwa m reason why just whether you na comment or not. Ịghọtago? Enwere ọghọm nekwa ọghọm dịcha na ya. O nwere uru nekwa uru dị na ya. Enwere just ịmago because the truth bụ na enwe ndị ọ na-amasị nwe ndị ọ dị amasị mana ọ gị nwa ọ dị amasị kedu ihe mere o ji ha amasị gị? Hello. Uhuru Chioma, ka ime? Ndị oyi? No, tantalizing. Na-emekwa daalụ. All right. O nwe point o make na ya ma nnachi ezi na 1970 ma 1980 ya ma nje tinyebe aka nachiewe aka azụ. Ịghọtago? So all right, 0706-048-5853. Hello. Adị oyi. Onye? Maurice.
No, Maurice. When you told me kind of new, no. Yes. Yes. All right, Dalo. But can you hear the fear? The fear about that na ndị karịrị unu na social media. Ọ na ndị karịrị unu na social media ka ọ not just no they against our rule and regulation. Ịmago actually the private because the truth bụ na enwe private couples. Ihe dịka Frank Idoho na nwunye. Enwere onye ma na that lady na anụ Frank. Enwere onye mmanụ. Amara m na Frank ọ notinbe video picture na nwunye na social media ka ọ bụ na ọ na-etinye but people pay her attention to his marriage because Frank bụ onye Twitter na X ka ị ga-afị ọ na-achat na ọ na-akọkwa ọnụ ncha igwe ya 1 ọgwa gị 20 ije chee echiche ụwa gị. Amara m na ọ dị etinye nwunye ya n'iru akwụkwọ ndị ọzọ so probably na ndị mmadụ epebe attention to na nwunye ya until ihe na Chike eme because na Frank na onwe bụ ife jikwa aka ya wee bupụta onwe fa na social media and P-Square Peter and Paul na nwunye ya bụrụ onye social media nke nzafa nwunye ada Yoruba lady before divorce wee nọbụ onye nke ọfọ na ya bụrụ onye social media fa adị ebute dị amata na social media mana mbọs ha sele okwu anyị nọ ya so ọkwa na ha afụ these two people ndị abụrụ ndị social media ọ bụrụ ndị na-ebupụta onwe ha n'iru akwụkwọ mana marriage agbasago ka ekwe ndị ọzọ adị ebupụta onwe fa n'iru akwụkwọ the case nji maka ya wee bịa nwanne nya broda anyị nọ UK kpọgotelu nwunye after o mechaa o nyere ya Cinderella wedding ka princess wedding na Cinderella engagement ha bụrụ ndị iru akwụkwọ mana kwa marriage gbasa nke a bụrụsịkwa ndị social media kpatara ya ọkwa na fa afịa nke a bụ ifefa ji aka fa wee metere onwe ha then ọ bụ na ịma Angela gịnị Angela Okoro ka gịnị na Facebook ọ na-anụ sound mind ya bụ one person ụma from day one bụ onye social media di ya bụrụ onye social media ya nwa bụ ihe bufute di ya na social media and ife melu ndị a na-abụ oh no ihe ndị social media gwalụ this man because di ya manali Angela di ya tokanali ya di ya bụ a very successful movie producer di ya bụ ọkwụrụ ịmalụ na nwoke kwụ mana ifuzie nwunye on the other hand ihe na-ajụ kedu ka o si wee eme mgbe ahụ a lot of people ya na-agwa gị ebe if not 10 years ago or more mgbe ahụ ka anyị ji wee malụ Angela mgbe ahụ Facebook anyị adịghị eyuzu ebe anyị na-eyuzu film na Java phone ka anyị na-eme Facebook daa ihe na Java phone and SIM Kezafa the other second phone or the two before Kedafia nke eji eme pengen wee pụta mgbe ahụ ka anyị ma Angela oh no ife ndị a gwalụ this lady ihe ndị a gwalụ this ndị a bụ ndị nche na marriage for akara end but guess what the man knew the true essence o ji wee nụọ nwunye ya ọmọ the real purpose why o ji wee nụọ nwunye ya ọmọ that na mgbe o jele ịnụta nwaanyị mgbe naanị ya bidoro mgbe ọ fụrụ ya na street mgbe ọ fụrụ ya n'ụzọ na ha na-abụ ma the reason ha ji wee sị ka ha nụba
Yotago. So these two persons bụ ndị mmadụ ihe a drag efe na social media bụkwa to God help us. And true Chukwu nyelu fa aka. Oh, ife ya gwa ha mgbe ahụ sọsọ ọgụgụ anyị nwa bụ ndị anyị gụ anyị agafere because from day one adị m ajọji mmadụ, adị m etinye ọnụ n'ihe a gbasatara ọrụ nwụrụ asị na eze nwaanyị ka ọnụ n'ọdị ịmago na a lot of things, but ha nwa na onwefa still forge ahead. Lekwe ọmụtala Jelade Ikeyinde and mgbe ha Angela abụbekwa celebrity mgbe ha anyị ka na-afịa ase eze nwaanyị na-eji social media wee na-reach out ndị ọ na-ahaziri na-ekechiri. So nyaw na onwe ya abụbe celebrity then kịta ha busy permanently na Dubai with dia happily married. Mgbe niile ka ha na-emekwa ihe social media na-etinyekwa n'iru akwụkwọ. But ihe na-ajụzi kịta ọ bụ na ọghọm dị na ya, kedu ọghọm dị na ya? Ọ bụ na uru dị na ya, kedu uru dị na ya? Uru adị na ya? Yes. Disadvantage adị na ya? Yes. Or social media na-break people? I don't believe. No, social media na-break people. Ịchọ ka o break you, go break you again. Hello. Hello, Choma. Hey, Kime. I did not try to answer them. I don't want to answer it for them. Ugani. And that was a baby in a Yamana. You can take them out now. You need to be there for the social media person or not. Because people not talking on what. Oh, you have not already in a desert, don't put it in a desert. So that you know, all the way they can be before you clear. One way you mother with my sister, my sister, or pull us now on the water. Two or two. You are not only I have to young mother and a man of food, on a yard that for 4 men of free. Where now, one at the drawn out for where now, or blow your chin or your my dog for that, and in the church for so now it's for that day of the area. You don't have to go for here. That is pretty up. Well, I got to make enough of good. You get the chair on time. So when I say I have to chair, yeah, so we're probably bigger. My big friend now, William and now Facebook after Bloomsia. Also, every now and then, I want to put it on that to study that brand of food, but now we'll probably want to be guys on it. I know that all these things, every to chat for my own time. So, you know what? No, everyone is to that group, and I'm going to choose that. Daalụ sọ. True ama nnachiwa aza n'ife ihe nji maka ya wee bịa bụ na gịnị mee anyị na-ene anya I feel that na every single day is as if we cannot do without social media. Every single day is as if we cannot do without social media. And advice or my 2 cents bụ that na social media emenwuru gị ihe bara uru ma ọ bụ na ịchọ all your decision. O emenwuru gị ihe bara uru ma ọ bụ na ịchọ. Ọ bụ na ịchọrọkwanụ, I am telling you, get destroy every single thing Inwe, including your family. Ịmalụ ka esi use social media, kwesịrị mana social media is for business purposes only. Mana a lot of people na-ejizi anụmadị na nwunye fa na-emezi business na social media. A lot of people ị na-afụ, hey, onwe nke mfụcha mbọsị eni the guy, ọ bụrụ ndị couple anyway, but ihe the guy na-eme bụ ọpụta ọharasị ya mee ka ọharasị the girl a wee dari ya agbube. Ọ dị emetụ the girl a ka ị na-anya ifu na that thing dị intentional. Ọ dị etu ọ dị ka the girl a na-emeri ya. The girl tie ya pụọ ya na pọtọpọtọ dari ya ekobi ya. Ha ncha bụrụ gịnị content because na ọ chọ ka ndị mmadụ traffic dị na his page maka ego. Ofu ego ahụ anyị na-ekwu maka ya bụ ihe amarozi m na ị ga-aka nwee substance. Ị ga-aka nwee substance karịa marriage. Because a lot of people, the things ha na-throw their partners to do. Onwe my friend, ọ nọ na Estonia, Europe, wee sị ya
nakwa ịma na otu isi eme page gị like ọ bụ content ije obodo oyibo mana ije obodo oyibo amara m na ha nwere too much time ka ọ na environment amaka. A lot of people ịma na ha ga-emenwu dị content mara na acting dị na ha arụ once ha jekwanara obodo oyibo like this pịam onye ọbụla wụọ content creator amara m why. So but I mechezi ka nzi wee ghọtazie why because ego dị na that especially ọ bụ na inwe foreign account. Inwe foreign account ị ga-make much more money than onye nwe Nigerian account na operate social media. So when you say no na-eyichi arụ too much kedụkwa nke bụ na ịdina na bed ị na-asị anyị na ị na-alahụ ụra make Ekwesili make believe ama m na anọ gị na di gị na-eme this thing kedu ihe mezinu imanji wee wụsa arụ n'elu bed wee meela anyị content ọ sị ma ọ na-emeru unu content ka ọ na-emelu die content na anyị maka ọ na-emelu content and she cannot show her body. Ọ bụ oyie ma nke ime yie ma nke mpụta dị narụ n'elu bed na-emela anyị nọọ na chi ejigo nọọ 2 am in the night say aunty mụ na gị ma na ịdị alahụ ụra like this make it ka ọ dị real make it ka ọ dị real. Ọsị m na ọ bụrụ anyị nwaka na ọ bụrụ die ka ọ na-emelu content na die na-emela anyị content so dị afọ na nyanwa na onwe ya ga-edres otu ọ chọrọ ka the public si wee perceive ya emechazie nke ọ na-eme for the public na na-edi erikpuzie emezie nke fa na-eme nsị wow you're making sense. And guess what, with time people ga accept ya even though nwetabeghị ụdị traffic because ana m agwa gị ọ bụrụ na ọ si di ya ka ịmago ka o yiriche ụmụakwụkwọ a na-esho oche arụ ịmago ihe ọ ya wụ ụmụ nwoke fụ arọsh ya ụmụ nwaanyị fụ ha si na-egudu ụmụ ihe a na-akọs trafik na social media. Ọ ma na ọ bụ na ọ gwa di ya ka ha mee sọjeti di ya nwere ike ikwete but guess what, at the end of the day gafe a lot of people ga-abịa na inbox di ya cheta elu di ya as if na di ya nwere sense cheta elu di ya na onye anwa bụ ife na-anụ the lady na the lady adịghị eyichi arụ nwunye ya adịghị eyichi arụ how can you be married mgbe nke ahụ echetezi na the girl nwere bad character ndị amaghị ya na-eclaimzi na ha mụ ya maka why because have go a loophole ebe ha ga-esi destroy the marriage. Ụfọdụ ụmụ nwaanyị bụ na ha na ebu nke nwoke because I'm telling you ụmụ nwaanyị dị very bad. Okwefu ụmụ nwaanyị ibe m ụmụ nwaanyị ibe m o nwere nwaanyị ma na ịnụgo di but ọchị isunye isi o nwere nwaanyị ma na ịnụgo di mana ọ chọrọ isunye isi ọ sendrọ gị na ya papa. So imagine ndị a maazị gị mana ha like di gị ijezie na inbox ijezie na your husband's inbox ị ga na-anụzi bụ this woman you don't deserve her, she doesn't deserve you, I am available. Ihe inbox ga na-ejegodoro ibi ozi ị ga na-awọnda na-asị kedu ebe ndị a nọ mgbe gị na nwunye gị na-ata ahụhụ kedu ebe ha nọ mgbe ị na-ata ahụhụ. So the main thing about social media and imago marriage bụ ichetagodo the main reason iji wee nụọ the person. Because if not otu a gị na ya si eme social media ọ dịkwa mma ị na-esi na ya akpata ego mana ọ bụ na unu akwụsịghị ike not just no na anụ di enwere a lot of people na anụ nwaanyị just ka the girl mụọ ọlọfa nwa. If that is the purpose, I'm telling you ndị dịka unu ka ọ ya awụ agwakwa na alụ unu 1 or 2 3 things maka your partner. The next thing anyị na-anụzi bụ divorce ọ na-etizi nke nwaanyị ihe suddenly ị like kwazi nwunye gị suddenly nwunye gị adịrọzi gị appetizing n'anya. So jisi ike kịkpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Ichelu na ọghọm dị na social media couple karịrị uru dị na ya ka ichelu na uru dị na ya karịrị ọghọm. Hello. Mgbede ọma. Kee ka ime nnọọ mmadụ abụchi gaa n'iru. Anọ m ihe na-eji ma na social media platform enwere ndị die akpata ego n'ụzọ ọma oke ndị die ihe anọdụ ọtụ isi mmadụ ịkpọtọ mmadụ
But I believe that in a couple when love for themselves, now why they imagine themselves, now where they are heading. I don't think that my way comment in social media users and then they make a happy with their, their mind concerning the people to themselves, you know. So it all depends. Even what you know, I'm a social media platform why are there, but you see content creators, you know, they put various kind of solutions. But now, onye ọbụla na-aga na ya kwesịrị ịghọta bụ ebe message a na-aga ebe intent kedu how will it impact on you going Nigeria? Then you know another comment on that particular record or whatever. To be your mission, what are these factors from here you to again so it all depends just like I student of ihe ahụ bụ ihe dị alụ dị ọbụla ịnọ na social media ọ dị ụlọ obi na redio na about Angela na one man na the man is in ọra by the end of the day social media n'agbanyeghị na aga na-adọrọ ha according to you. So that is the no depend on my individual. That's my state. Bye bye. Thank you. I remember. Bless you too. Dalo. Dalo. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. And of course, just like my last caller who Akwụmianazu, onye chọkwalụ ka ya saa, ịma na onye ahụ etego, ọ na-achọ ka ha bata inside ya saa ya bụ ife. Maka a lot of us na-achọ ime something mana anyị na-achọ ebe anyị ga-ebido aka n'afọ ebe a ga-ebido afọ ikpere ebido ka ebe a ga-ebido afọ ebe a ga-ebido aka ebido n'ikpere. So ọ bụrụ na ị chọrọ just like he said ka your marriage bụrụ something the public ya enwe opinion over ọ nke nwa chọrọ unu na-abụ ihe nabata ya because unu na-abụ adịghị aghị ala wakwiz ofu onye na-eme ka ọ na-akọnsida dat na onye nke ọzọ asụ onye ma ife a na-asị ya bebi gbadatabakwa nekwa fighting for what you have abụrụ by your 2x2 ma ọkpọ boxing mba ọ bụghị race adị agbara ya ọsọ ọ by ịtụkwu na have all the conversation nwee nghọta nwee ka o yesu edi too much na hapụkwa olufanya nnọọ the social media they build your marriage on a solid rock. Do you know why? Because mgbe ga-anachietezi azụ ha ga-adị shocked if that who happened social media for how many years or how many months na-eche ụfọdụ n'ime fa ya eche dị sef na marriage agbasago ụfọdụ n'ime fa ya eche na unu na-aga through divorce na unu natazie unu nachietezi azụ onye asị our divorce is almost finalized or na onye adịghị anụzi na onye nke adịghị anụzi but unu ya bounce back bounce or back strong more than ever. But again ọ bụrụ na ị bụ onye na-enejelu ndị social media anya ndị a na-eme ịmago ndị couples anyị esi nri anyị amụ nwa ọ na social media ka m nọ wee mụta na a na-amụ nwa na mmiri. Yes, na social media ebe 6 years ago or something ka m mụta na a na-amụ nwa na mmiri. All those are the things ekwesịrị na-akụziri anyị na social media ọ dịkwa mma o nke ahụ dị mma maka amarọ m na makara ije njego abụrụ ọnụ m medical student ama m ihe ga-ebugide m njego bịa na akwụkwọ ịghọtago so ihe a mere mụ searchkwa more ya or just for imago content ka real a na-amụ nwa n'ime mmiri ọ bụ na real na a na-amụ nwa sị na ọ na-help with the stress of delivery na ihe ndị ọzọ so enwere lot of things anyị ga-amụta and anyị nwe na onwe anyị bụ ndị na-enenekwenụ ndị online in-laws. Don't worry, ihe mma agwa uru na-abịa mgbe m jere my musical break mgbe m pụtalụ nwezie ife mma agwa uru unu aga n'ebe ọbụla maka m na-anachieta azụ ihe onye che Dr. Warrior cheta na taa bụ Thursday right so anyị na-throw back Thursday anyị na-throw back ife niile especially egwu anyị ka anyị je nwetakwanụ that small feel ndị nna nna anyị ha wetara anyị because egwu ha ama nnakwa o kasị egwu ha ama nnakwa egwu ha ya adịgide
evergreen. So onye tonitekwa ndị nke a na-agba Gen Z ha gbachaa, don't worry, at the age of 50 fa ga-anachiete 50 etekadị 30 something fa back to ndị Oliver de Cook ha na Osadebe and Dr. Warrior. So don't worry. Obi amapụna gị, their time is coming. Alright, so nna cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ na-asị gị daalụ.
All right, and I check about na Vote 104.3 FM egwu nke anụ akpachapụ mbụ ihe onye che bụ by Dr. Sir Warrior. Ihe ọbụla ichekwa na-alụ, you are entitled to your opinion, mana eche na n'otu ahụ ka ndị mmadụ si ebi ndụ fa. And ihe ọbụla ị na-eche ịma na ọ bụrụ ezigbo ife iwe chọọ project on somebody, bikonu desist, resist and withdraw. Anwa na anwa si ka iti echetakwana ya n'uche, ichegodi ya eche ya bụ nnọọ n'uche gị, ekwufutekwana ya, ịghọtago. Because the truth is that social media nwere disadvantage, a lot of disadvantages aside from distraction. Anyị abụgodo single, ka anyị bụgodo ndị dịgodo married, anyị ga-anachi eteti ya mata. Anyị abụgodo single people, ọ na-edistract anyị a lot. Then generally, ma nwoke ma nwaanyị, ọ na-edistract. Ị ga-afụ mmadụ esinye nri n'ọkụ na ị na-escroll through Facebook ma Instagram, ichezo onwe gị kịta ọbọnsị mana mgbe anyị na-eto ite fim, mgbe anyị na-eto ite movies, mana today ọ bụzi fon iji ego gị wee ego ihe na-edistract gị. And news flash, it will even keep getting worse. Ọ bụ na ya decide ho ka anyị nwee self control over the things anyị ji aka anyị wee nwetela onwe anyị, over the things anyị ji aka anyị wee gote by ourselves. Ịghọtago. So ihe dịka fon ahụ ị kwesịrị asa na adult uche ga-adị onwe mgbe o mekịtakwuziri sef ntinye ebe alarm, because ike si na m akpọ mmadụ ebe 5 so ka m ga-esi wee nọrọ na fon m mgbe o meji nwetazi onwe m bụ 5:30. Ọ bụrụ gịnị? Because na-ewerego m uche m focus on one thing, chezozie entirely every other thing dị more important than ihe m na-eme na my phone. A lot of married people ịchọ iji marriage onye ọzọ ifo na social media wee na-eso your own marriage, ifukwana. Ihe work for Mr. A fit no work for you. Ihe work for Mr. B fit no work for you. So ka uche gị dị onye ị na-enejela anya, onye nwekwa ebe ọ bụ, nwekwa ebe ọ tọrọ ute, ọbụrụkwa bed of roses, ọbụrụkwa bed of roses. Enwere m ohere ipik 2 more calls, 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Mgbede ọma. Daalụ. Biko ka m kwuo ihe anyị kwuru na nkịta nwere ihe echete m. Ọkụkọ onye be m. One day ma anyị na-akpọ onye fire service. Mgbe m ga-akpọ fire service. Ọ kpatara ebe n'ọrụ, o nwere sometimes o si ọba anyị ka o jee nene ụmụago ndị ọdịchawa seleb ịghọtago ọfụ chiọma chụkwụka ọfụ ịmago mmụ ya dịsi ndị a na-eme atọ o sie nri n'ọkụ one day njiche na-abata fụkwa ka nri mbata inside mbata ka kichin nasị akezi enye ka e na-elezi ọkwa mmadụ o tie ịfụkwara ọsọ ji wetụ fon bitoge nsị akwago a ikili ego ndị nnọdị na-eme ekili onwe ha ego na-ele ịmụ nri ọkụ maka akpata gị fire service. Otu aka ọ dịkwa Z-word emegokwe a lot of things. Mgbe Z-word na-emekwe ịghọtago omego a lot of things. So ya bụ ihe anyị kwukọta mere njizi ka mkpochie azụ. So the benefit ọ bụrụ na social media adịrọ mma, ọ dị mma. Mọtụ ha anyị na-ekwu bụ marriage social media, ya bụ ihe anyị na-ekwu na-enyezi nsogbu. Ịghọta ọ na-enye nsogbu. Social media dị mma, mụ na gị nwere ike ịnọrọ obodo ọkwa mụ na gị na-akpa na ọ through net ka anyị akpa. Ịghọta I communicate. What I all the very good. For all marriage, social media, be I the data. Or no make a lot of things. The benefit you know there. Poor. What I go to be in the call is all right, Dalo say kesen. All right, one more call to Pompia here for the day 070604858553. Going to have my lucky last caller. Because be onye dị single ma onye dị married. Enwere a lot of us digo divorced, a lot of us digo separated, a lot of us ka na-akwado ịnụ nwaanyị na anyị na-akwado ịnụ di, and intention gị wee chi niile ị na-eme ihe gị na di gị aba kichin. Adịrọkwa njọ. I'm telling you, oh no, gosi ụwa niile your cute beautiful wife and husband, mana malụ that na ịchọ ime ị ga-akpọchi obi, ị ga-abụ kpọkịrịkpọ because ndị ụwa wetara gị onwere anything good ị ga-ebe ga-adị good to 70% of people bụ your audience.
Or anything the good in a social media with your partner. Yeah, the good with the 70%. And that's why you have they can have more negative comments than your comment section. Career positive because 70% be negative vibes. The remaining 30 was probably family and friends, people nwere obi salasala ndị onwero ya ọgbasara ha fụ ihe ọma, they align with it. Mana ndị ọzọ bụ ndị osochi egbu, and you need to avoid them, my sisters and brothers. Ọ bụ na you decide tomorrow ka ibute your social your married life into social media. Ọ bụ na ị na-eme ya now wee na-ege m ntị kpọchie obi gị, ndị a ya analụgide gị. The streets adrọkwa warm, the streets the cold, and by the time ị ga-eje fụ onye na di gị onye na-akọsa gị or na-akọjọ gị in front of your spouse, ịfụ na onye ma onye magodoro, ị na-awọndazi kedu ihe i mere onye a. So ọ bụ na you decide ya to make money, making money on social media dị very sweet. Ọ na-abata na dollars na pounds, ị ga-eme enjoy. But also know that ọ bụ na ịbụrụ ọkpọkịrịkpọ na ị nwere strong discipline, I am telling you, the streets will eat you, and ha ga-eri gị, ha ga-eri gị raw. Ha ga-eri gị without ebere, dọọ gị vam vam vam. Ịghọtago? So jisie ike, enwee purpose or reason iji wee nụọ your partner, jidesie ya ike in time to come, especially now that social media na-enyezi ego, so everybody is jumping into it. Everybody na-eme anything make sure na ha nwetara a piece of the cake. Aka na ebe ọbụla na-abịa echi niile bụ Friday, ọ ga-abụ ụbọchị ọzọ m na unu ga-anọ na Volt 104.3 FM. But for now, na sign out na-asị unu daalụnụ. Afọ mba ntị Chinazọ Odenigbo na-abịazi na mmechi na-asị unu onye mara asụ sụọ n'ikwe, onye amaghị asụ sụọ na n'oriri ama ebuli ji ibi ụgwọ. Agbacha ọsọ agụọ maya. Okay. Okay, so agbacha ọsọ agụọ maya. Na-asị unu ndewo, ka emesịanụ. Ọ dị n'efu. Bye.